Emarili femene ekwensu ji so onye ha banyere igwe o budara eluigwe fu ebube ju n'eluigwe atụdasa ya ụwa maka imepụ isi n'ofere ntụtụ taa so ụmụ katara ma ya nọrọ ndụ fu onye ha banyere igwe efulu onye rọrị gị n'ụzọ elọmbile ekwensu chọka mmadụ dị efulu onye isi a kala dị feta ike efulile ndị ife akpatasi elọmbile ekwensu chọka mmadụ dị otu a ka ekwensu chọka mmadụ dị otu a ka ekwensu chọrọ ka mmadụ dị otu a ka onye iro chọ mmadụ dị n'ụwa iji ụwa na-ahụ na tụmụjọ lee na onye ara nke nọchiri ụzọ onweghị nwanne onwe kwaghị ikwu ndị enyi ya niile agbago ọsọ fa wee jewalụ maka onwere uche ụmụnne ya jụrụ ya jụwe onye nwe na-ego nwanne ma ya enwe nwanne ihe ụmụ ụwa kwalile juru mmanụ ihe okokoko ihe mmiri niile zoro n'ụwa malụ yara anwụ niile chara n'ụwa achọrọ yara ebee ka o ji mere ebe obibi ebe a na-ekpofu ahịhịa ka o ji mere ebe obibi gwa m nụrụ gịnị ka ọ na-eri ihe ajụrụ ajụ bụ nri ya mmiri ejiri kwa aka ka onye ara na-alụ otu a ka onye iro chọrọ ka mmadụ dị nwanne elu onye ara anya ọfụma otu a ka ekwensu chọrọ ka mmadụ dị otu a ka ekwensu chọrọ ka mmadụ dị otu a ka ekwensu chọrọ ka mmadụ dị ụmụ ụwa lelenu ndụ onye isi otu a ka ekwensu chọrọ ka mmadụ dị ndụ onye isi ọ na-agba mmanya mmiri ya echeta ebewe onye isi ejibeghị anya fụ nne na nna onye isi ejibeghị anya wee fụ ụmụnne ya onye isi ejibeghị anya wee fụ nwunye ya ụmụ niile ọ mụrụ amụ onweghị ka anya ya fụrụ ihe akwụ onye isi na-ebe ole mgbe m ga-afụ ụzọ ihe nyere ya ka ọ na-eri ọ maghị otu iru nne ya dị onweghị nke ọ fụrụ otu aka ekwensu chọ ka mmadụ dị n'ụwa n'ime otu aka onye iro chọrọ ka mmadụ dị otu aka ekwensu chọrọ ka mmadụ dị otu aka ekwensu chọrọ ka mmadụ dị ọnọdụ uga dịrị egbe mma
mana siri m ka m jụọ, ọ bụ ugo mere onwe ya onye nganga? Ọ bụ onye tere ezi mmanụ, ezi sareke ranụ mmanụ mmanụ? Amụghị nwa n'ụwa bụ ekwensu chọrọ ka mmadụ dị, enweghị ego n'ụwa bụ ekwensu chọrọ ka mmadụ dị, ọnwụ ike juru ụwa bụ ekwensu chọrọ ka mmadụ dị, ihe isi ike juru ụwa bụ ekwensu chọrọ ka mmadụ dị. Onye amụrụ na afụfụ otokwa n'elu afụfụ, ọlawa m ọgala na afụfụ. Ọ na-adị mma n'ụwa ịtatụ afụfụ, ịnọtọkwa n'iri tụrụ bịa bịa Chukwu bi n'igwe bịa. Anyị tara afụfụ rie nne ọkwa na agba, anyị tara afụfụ rie nne na-agba ngwa. Mgbe osisi ka mkpụtụ sara mmadụ ncha nọ n'aba, ndị nwere ego wee gbawanụ, onye ukwu na onye nta wee chọbanụ ọbịa ya eche ya. Ndị nwere ego onye ọbụla gbasasịa n'aba, otu a ka ekwensu chọrọ ka aba dị, otu a ka ekwensu chọrọ ka aba ngwa dị ego. Ekele dịrị n'Chukwu na aba mechara dị mma ọzọ, ekele dịrị n'Olisa na aba mechara wee dị mma ọzọ. Egwu alịrị eju mmanụ, aba adịgo mma ọzọ. Ewu ọ dịgoro gị na mmụọ, ụwa ọma ụwa ọma ụwa ọma, ihe ọma ọ bịago n'elu isi gị nwa m. Akwa atụ ekwe aghachitụ ọchịwo, ịmakwa ụwa anaghị atọ ekwe ya tatụrụ atatọ ọkpụkpụ n'ụwa. Efotu afọ eru ọdụgo ọkwa n'ebe n'olu n'olu, ọkwa nkụ dị mba na-eghere mba ndị. Ọ dị njọ ọ ga-adịkwa mma. Iyolum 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 iyolum. Ekele dịrị Chineke, ibe mere ahụ akpọkwa ife adịkwala mma. Atatụ afụfụ erite uru, ọkụ na ụmara adị eme foto afịa eru ọdụ, eburu ya uru eburu ya ere ọkpụkpụ tututu ịmara ọhara na ya. Ọ dabụ na onye enweghị ndidi ya ogbu onwe ya, kala anya ka egbuo onwe ya. Anyị afụkwala ngọzi Chineke, wefụla ọ dịdarị njọ nya beta anyị ọ dịkwala mma. Chineke imela mma onye eluigwe.